Onye ebe? Onye Ebonyi steeti. Ndị Igbo kpọtara Ngaka. Onye kpọtara m ebe ahụ ka anti m na Uchenna si akwụ. Onye bụ anti? Chisom. Ndị efe nchi. Aha dị ewu ọcha abụ ụtọ. Ọcha abụ ụtọ. Anụ ụlọ nwụara ndị Igbo kpara Igbo ogide nwụọ. Ihe mere o ji wee nwụọ na oge mmemme Uche na anti m kpọrọ ya sị ya bịa. Ọ bịa n'ime na ọ bịara. Ọ nọteghị aka ahụ ọ bịara, ọ nwụọ. Ebe ebe ọ bụrụ nri ya. Nga anti bụ onye bunu. Ọ mụ na ya bi. Tinso na bịara na nwere onye metụrụ ngakala eka. Mba. Anọ leto lebo le nwoke dọta enyi hu buda nguleli. O nwere onye enyi hu arụ ngeli. Mba. Puko shofu. Mba. Ancha tekila ruru. Mba. Tekila ruru. Ndị bụ nche duta nje lọlọp. Je cheku ango homata ma ọ bụ ko shofu leto ọdụdụ onye metụrụ ngaka. Okay. Eno? Akwenu ibe mpo. So nwo ọcha bụ ụtọ bụ isulo bụ ndị ole ebe mere ya. Chisom na Uchenna. Bụ ndị ji ekọrọ aka wee Owu ndị jikọrọ aka wee gbuo. And live ifu be maro ọ bụ shofu. Eziokwu. Dodoro ngole anya. Onwe onye fọsụrụ ngọ n'otifu anyị. Mba. Ọkwa ego ọdụ bipu. Anyị na ha afụ kịta na nlalụ. Ọtụ ya amaghị m ka ọdụ. Afụgabeghị m anya. Ihe a na-asị ebube agụ, I'm not ebube agụ. Ihe bụ DSS Special Force. Yes. Search and flush. Yes. Maka onye mmehie ya agbaghara ya. We are all human beings. Onwe onye obi na-eri nke ọjọọ. Brother, ebia fụ ihe ụmụazị a, asịrị gị ịmata m. Only the truth shall set us free. Only the truth shall set us free, and nothing but the truth. A na-emebia iwe na-efuru Nnamdi Kanu ịbịa m nso ifu na ihe ụmụazị jụọ ha how many of them gagolu Israel because of Biafra. Jụọ ha how many of them gagolu Ukpabia, Ebini Ukpabia. Ihe niile na-akpa I started my own struggle. Gee m ntị ọfụma. Awụ m odegwu Biafra. Onye Nnamdi Kanu bara m. Ka m gwazie gị ndị bidoro struggle 2014. I started Biafra struggle 2014. I'm well known. Mambo Operation Python dance Biachalụ na nke Nnamdi Kanu. I was there. Ekwuru ọbịa agara m, Abakaliki agara m, Bayelsa agara m, Port Harcourt agara m, Owerri agara m, Mkpọ agara m, Ngwa high school anọ m mgbe a na-agba egbe live. N'ihe niile ahụ gentle bịa ọjụghị ese iko nso o ji anya isi na-abịa be m ma ọ wụ na-achọwa ya ọsọ mgbe struggle agba ọgbọta ọsọ ndị ọbịa be m na ndị be anyị mụ iko nsọ kịta ụmụnwa nkọwara gị ihe ngabigacha nụ ije a nya ka gentle bịara bata be m na-asọ ha anya bịa tụtụrụ nwanne m my junior brother nke m tọọ direct ofu nne m ofu nna m gbuo si m na ọ na-eme Biafra chụwa nke o gbuo gba unu m ọkụ ifu unu this guy gbara ọkụ in the next 100 years this guy alụtabeghị ya unu esi mmanụ onye jechala obodo oyibo bata ruo unu best choice ya gentle bịa gbaa ya ọkụ buru moto my brother na-agbalị n'ihu m ọtụtụ na onwe ihe m ga-eme ọ bụ na ọ gị nwa esi m na ị na-eme Biafra. Nnamdi Kanu ọnọ be anyị mba, Nnamdi Kanu ọnọ Ọkigwe mba, Nnamdi Kanu ọnọ Agbaọbụ mba. Agbaọbụ dị close to me and mmezi ebe nna m emezibeghị Agbaọbụ, my brother emezitebeghị nne. Mmezi ebe nna m emezibeghị Akụ ma emezibeghị Ụmụlọlọ, my brother emezibeghị nne because a sị na ihe na-egbu ọtụrụ si enu. I'm telling you, these boys wee jide ụmụnne m na-egbu the prominent people enwecha na my community nke o je na-ego ọjụ business n'ọzọ ochebili onye nke ahụ n'ụzọ ndị na-enye ha information ka ma ha o buru onye nke ahụ mesisi ego ya niile gbuo ya mụọ moto ya ọkụ ma ọ bụrụ moto ya na-agba n'ihu gị ọtụsị na onwe ihe ya eme. Oh my brother, if damages ụmụazị akọsụrụ ife ihe ụmụazị a mere n'obodo a akụchiana ndị mmadụ na-egbu akwụ na-awa osisi na-eme everything ekidnap people egbuo mmadụ atọgbọ n'ụzọ ihe mebere arụ anyị agbatala gị ọsọ enyemaka ha bịa chaji agụ thousands 100,000 200,000 depends the burial ọwụ nọ n'ụlọ onye ọgaranya akụ ya charge
demand kwa ma nni ma nwa ma gịnị na ndị otu Yes. gwado m ihe ha nwere to do with ikpe obodo Okay. ewe ikpe n'obodo ha abịa kpee onye ikpe mara akpụrụ ya jee gbuo Gbuo ya. ana m agwa gị pịọ Ọnwụ instantly. ọnwụ instantly Ọnwụ instantly. atrocities these boys committed n'obodo a ha ma ihe ha mere ha ji agba ọsọ now my brother edikatara m ihe a sị mba na Nnamdi Kanu nwere ihe o ji tụọ m odegwu Biafra ruo so anaghị m ezo onwe m ezo nsị mba enwe m mgbe ihe a na-asị ebube agụ I'm not ebube agụ I'm not agụ na-eche mba ahụkwana m kedu nke ihe a niile unu na-akpọ dị am ihe mbụ DSS Special Force Yes. Yes. search and flush Yes. ihe njibata obodo a I'm not ihe ọrụ na-akpọ ebube agụ agba m ewu ebube agụ ihe wụ DSS Special Force ihe m nọ into ihe m baịkwanụ search and flush ihe njibata obodo a gbakwanụ ha ka nchi ka na-agbakwa ha na-aga because ihe ha abịa n'obodo m na-ezuzu ezuzu a dream hụ m na m ga-aba destin achịgha m ihe echiche but agaghị m anọ ebe ị na-egbu ụmụnne m esi m gbaga nkịtị broda onwe onye obi na-eri nke ọjọọ jụọ gentle na njemekọpụ bata be nna m were ụkwụ ya bata sị na ọ na-achọ mụ na nwanne m for no reason gbuo ọ batacha this week oro next week ha eburu my brother jee gbuo anọghị ya nke wụ na ọwụ na nna ya na ha aka eburukwe m jee gbuo amaghị m ndị ha wụ I don't know them they are from nowhere bata na my community jide ụmụnne m na-egbu we don't relate we are not blood related ha na ha anụ nwanne m they are not ọbaghị ka a na-azọ Biafra Ọ bụ the same community. Nnamdi Kanu sef n'onwe ebe ha ụmụahịa na-ebu ume ebu umu everywhere dị open ihe niile na-aga ọfụma I don't know these boys jide express Okigwe road to Akọkwa jide the ISIS gasasịa left and right ụmụ mmadụ egburu egbu I'm telling you Close road. na-agbala onwe ya si ha From Ikpora to Ụmụnọrọ Junction. tụ Akọkwa ada agaghị aga mechie mee road onwezi onye ụzọ na-ekwe bata dị ya Atọ. nọrọ jụọ ha ma Nnamdi Kanu ọsị ha ma atụ checking point jụọ ha ma Nnamdi Kanu ọzọ ha kpewe ikpe ndị obodo jụọ ha ma Nnamdi Kanu ebe niile ha nọ ma ndị mmadụ ha na-atụ oke jugodo ha ebe ahụ ha kpokpisiri ụmụ mmadụ ndị ha amaghị ndị nwe ha nọ si ha release ja those innocent people ha ji na nga kedu ihe ha wụ ha ji ejide ndị mmadụ atụkpu na nga Atụkpu ha na-egbu every night a na-egbu tanụ ọmụnwa Uchenna kwuru ogbu ala ọbara ndị iro nke mbụ na-arọ ndị izu ọgụ ana m egbukwenu ha ma na-aṅụkwana ọbara ha ha nwa mere m ji wee na-egbu ha wee na because enwe mgbe m chere echiche na ndụ m na m ga-egbu mmadụ ibe m I'm a gentle from Christian family I'm a genuine and honesty person but they pushed me kwechiri na be nna m gaa n'ụlọ ha enweghị ụlọ ndị mmadụ birichichazie ya nụ ndị be anyị niile gbuo ọsọ ha nọ na my T junction na-egbu ụmụ mmadụ na-egbu ụmụnne m then epụta isi m na mgba ha nkịtị I rise say no this must stop ebe o si wee bido igbu ụmụnne m iburu moto ha na-agba biricha n'ụlọ ha onweghị onye ga-ekwu onweghị onye mee kuchie ya ọnụ gbaa wee because of na iji egbe broda ifuru ụmụazị a ha kwadowe nke m ofu nke si ha na nchọ ha abịa ụmụrụ ọlọ very soon na nchọ ha abịa akụ very soon they will stop that nonsense ebe Nnamdi Kanu gwa ha bawawo inside bush ha chịwa Fulani na cows onwe mgbe ọ sị ha mount checking point enwe moto ọma ha fụrụ na-abata nụ ha akụchie gbuo the person were akaụntụ onye jụọ ha kedu ihe ha nọ na main road ahụ eme ma ebe ediri ha nọwa udo dị nsogbu adọghị bọtụ ụgwọ ọrụ onye mmehie na-echie and ihe ọrụ na onye metere n'ụwa ọ ga-ahụ ụgwọ ọrụ ya na-egbukata ha gbugbuo ha they will not repay single one ma ndị ka na-ebinite and ha ji wee nwee ọnụ na data ụmụrụ ọrụ be gentle ha hụ na the place like ihe ọjọọ so the family si backịrị ha up ụmụazị achọghị ije chọọ ihe ha na-arụ my brother na ọrụ adịghị enweghị ebe a na-arụ ụlọ mmadụ anaghị ha amụ aka ọrụ nke buru egbe tata echi ọ chọwa onye ọ ya anapụ nke ya ka o wee bụ ọgaranya from ihe ya ahụ baa ya ụdị mmadụ ya agwazi gị so that ị na-eme even onye na-eme this is Uchenna onye na-agwa gị ha life and direct Uchenna ị na-akpa aha ya I'm the Uchenna anyị na ha afụ kịta na nlalụ ọtụ ya amaghị m ka ọ dụ ya afụgabeghị m anya bọtọ ihe asị nwaanyị ahụ kwuo duto the woman the village like ma na onye nwụrụ na-arọ ndị izu ọgụ onye di nwụrụ na-arọ ndị izu ọgụ the community contributed and
do the burial here. We see nwaanyị mmadụ na-abịa ha ka o je mee burial je tụsị anya nọtawa na ihe niile adụgo mma na stop na na-akụchi na-anapụsị na onye ọwụ na egbe lata nwaanyị latachicha nwaanyị kuchie the woman because ha nwa n'enu agba na egbe no way send their poison no way send their no way ihe ọzọzi ha mezi iwu ha wezie nwaanyị a ọtụtụ ka ha wee kọta aha m bọtụ mmiri mara ugo asaghị ugo arụ